Don't worry, akwụkwọ nsọ ndị Igbo ya ha apụta. Yotago, akwụkwọ Chineke ya ha apụta Ọbụnagụ chapter 1 verse 2. Agwa mụ na agwa, obere oge ya emefu m. Thank you, Ifeanyi Kesi. Ifeanyi is not sending the gold the money. Thank you. Obere oge na Amadioha 10:22. Ọ ya apụta maka ọ ndị a bụ ihe chere ndị Igbo. Ịgwazie m na Jeremiah 10 verse 2 si na mma azụ agwọ ọkpa n'ọma nta m. Amadioha 11 chapter 12 gwa gị na iru agwọ nsọ tagbuo gị. Ịghọtago? Ephesians chapter 10 si na ị ga-edowere m nri n'etiti tebụl ndị ilo m. Ọbụnagụ chapter 10 verse 20 si gị na onye ọ na-adowere gị nri n'etiti onye iro gị chọrọ igbu gị. Ọ bụrụ eziokwu. Nehemiah chapter 14 verse 8 si m yọọ na m ga-ayọta m ka aka n'ụzọ ga-emeghe. Nwa Okonkwo chapter 10 verse 20 si gị na aka aja aja na-ebute gịnị? As simple as that. Unu ji agha egwu egwu. Unu anya na mountain, there shall my help shall come from. Every opening in the resources in Africa. 99.9% eji arụ phones na Congo apụta. Congo ga-ese ebuli ndị Congo keta nọ na Morning Mass, ha nọ na Mount Zion. Ndị Congo nọ na Zion ekpe ekpere. Ndị Congo nọ na Mount Zion na-ekpe ekpere. Onye Africa na-eme ekpere buru afọ ọnụ na-emeri gị otebu na Zion. Hallelujah. Jesus. Abato ya na-awụ gị agwọ n'ọgwụ na gị onwe onye riri ga-anwụ. Onye gwọrọ ọgwụ na ị ga-anwụ. Kedu onye agwọrọ ọgwụ na ị ga-anwụ? Tọ ịgwọ ọgwụ na nkubi ebe a. Mụ na nke anyị wodi ya hie. Egbadi ya hie. Egbadi ya hie. Echefukwa ndị na-patronize Bright Matico International. Kpebụ ka anyị si agba mbọ furu obi nwanne m ka o si kpara lesit n'aka na-achịfọ ya eri. Nwa Chineke ya gozie. Efere ya fremu nke na obere oge na ọwụrụ moto. Obere oge na ọwụrụ moto. Efere ya nke a wụrụgo moto. Nke a dịgo nke a na Owere. Obere oge na-efu aka ọlụ m na Owere, ọ na-ebu simenti, na-ebu blọk. Onye nwe blọk indọstrị ihe a Ichukwu, ihe a moto gị nwa Chineke. Ihe a yo moto. Fụ na ọ dịgo within how many days weeks ị bịara here. Eme reality practical work afịa n'anya. Ọ na-afịa Jenichu ifunu ga-eme. Jenichu ifunu ga-eme ndị ụka. Jenichu ifunu ga-eme ihe niile na-ebe a bụ ụgwọ. Na nwanne m nwoke na-arụ ọrụ aka. Keva na ọ tụtụtara ya ofu fix ya nyoto esi wee lose bia. O wee baa na container. O fix ya ebe a. Ọ na ebe a na-enwe nwere si na ọ bụrụ na ọ bụla ọrụ aka gịnị ka ọ ya eme n'ụwa? Onye be anyị chọọ ikwu okwu. Onye be anyị chọọ ikwu okwu sị gị na ọ dịrọ Baịbụl ka. Ị na-anụ? Na ọ dịrọ Baịbụl ka. So ọ dị Muslim mere ka. Ọ dịrọ Baịbụl ka. Ọ bụ na Islam take rubber. So gwa m na ọ dịrọ Muslim mere ka. Ọ dịrọ Qur'an ka. I got both of the brain. Join Omen and Abuzi as a branch, a Bobony and Obony on Abuja. Join Umun 99 back every Sunday now who says on 3. Now Florist Garden. Jeba on 9 more from Mandoman and Abuzi as a yoga go. Oh, you be free and nobody has to give a take of Kenya or Banagamo Kenya Majo. It be a such a brain. I have to look at boy Siganilu. The Maroni be holy. Imani be a prince and the princess of your land. Yotago, Abuni na Abuja join under Abuja. Na Florist Garden every Sunday or 8 o'clock. They join a Mazo Bonafa, Mazi by stage Kokolo, Mazi Bulubulu and Kano for the F. They join if I there so 1 9 working. Join a function in at one that Chizoba. Kafala when and walk back or their mamma Pochawapa Ofo. They join a fano. Go and join them. Diana and Kegin Kabun Kegi. And I'm the kind of one say this and Andy when we're church. Women on your prophet Manona Maho. Once in the Igbo church. Or Roman Catholic church, no. Or Anglican of England church, no. Our church in the Yoruba. Living faith in a Hanchani Nesi Yoruba. Beyond church, no. Igbo church. Now, you will with the body and you watch if you will church. Indeed, check where the kind church. More than a lot and I cannot watch the gas. Now, there can walk back. Undo Kabura Yabia.
Without Ezeaku Ejiofor, Kakai Chupugo, so many of you and your family, Bogamos. Without Moab Ezeaku Ejiofor, some churches, Kai Chupugo, Ben Nag, Nalagaman, Nag, Bogamos, Boganibu Winch. Oh, Katai, do I need? How many people my world was so befan? As simple as that. I had bridge, get on your twice, Popelo, we are shop. I was going to see Gabon in as I know nature. I never met better Japo pay shop, okay? Emma took a Kakapo Accord. I have a Bogonin and Cowboy now. A better what was you? I never better than a Popelo shop. In a better Jesus, a Popel shop, it must name freedom of worship. You bought my hair for 4 hours. When a country produce yen and a or what they are putting anywhere and a better than China any day. 85% of drugs in China see share contraband. They never for one day lock down their shops. None of them oh, in Africa, name will open up. Open in Anambra State, or in Ubepo Bonino, no, but so Bonando me no Lagos State. On the church, Bochi Maya, and a baby, Jabo pay shop, if I met to Gaka Bomo. Can you take the matter up immediately? Uno na call Umugu. Uno Jaye. If you Bochi Maya. Nah, Jesus. Nah, Jesus. Every day, nah, Jesus. Dr. H is an okay, you can respect you. The chief medical doctor. For men and a healing hospital and maternity. The chief medical doctor for men and a healing hospital and maternity. Your legacy will live forever. Your legacy will live forever. Don't worry, men and a booze, so why do I know we are buying a compound? I got you deserve it. Agabale. Ask and I shall receive. Ask only. Ask only. Mota. Moneke Messian. Uno weapon on the church Bundori. And well attack in Megi. Well anybody when if the plane going also the plane. So also now people when I job. And that job abon we go for whatever analogy. That is it. And the one of me bonyo men and me bonyo konye jebe when they go nalegi hitch. Me bonwa di bi jebe bi abura walk. Kidnap walk babo mandi nchia. We detain her for over 2 weeks release onye he release yenya. Now government jebe abura walk poche. Bronye ze Jesus break a hit. Munye ke hit na ha kwa anyi nwa bụ mmadụ ka ije yowa soludo. Akpọ ọzọ ogugu, akpọ ọzọ alọ. Mana onye nwe nsogbu bịakwutu na agwaba ya ogugu na alọ ga-eme Munye ke hit ka emere interview na agba ma ọkpọwa mama ndị Anambra. Nkịta ka enwe mama ndị Anambra. Kịta ka ụnụ mana mama ndị Anambra bụ ihe kwesị iso tinye ọnụ ka gọọmenti of Anambra steeti kwụwa Anambra ụgwọ. Ọ bụ ọzọ arọ. Ọ bụ ọzọ ogugu. Ihe ndị nna nna anyị gwara ya bụ na mkpụrụ ọbụla ịkụrụ mmadụ ka ị ga-eme gịnị ka ị ga-awa ọlụ. Kịta eji eke hit ka nwunye ya na-akpọzi mama ndị Anambra. Ojeze bụ oke hit na-agwọ ọgwụ ka ogene kpo yam ọgwụ emi site n'iru Soludo mee Soludo Soludo ga-agbapụ na gọọmenti haus eziokwu ka asị egbe ọmụnwa bụ nkata ọgwụ iyi ka iyi nkata ọgwụ iyi ka iyi reality hit gị ya na ọ nọzi n'ime until mbọsị gọọmenti decide ịrapụ ya. That is it. Government chọọ ikpe for hanging out. Ikpe hang ya nke aga. Reality hit gụnụ na. Ịda gị ma na-enwe mama Anambra. Unu masị na-enwe mama Anambra na. Ọnụ nwunye ke hit na-atọ mere m ebere mere eji m ịtọ. Mana ọ na-agwọ ọrụ ndị mmadụ Igbo bụ awele. Ijezi ko ọgwụ America wele ka ọ pụta na mgbe mama Anambra bụzi Igbo bụ mama Anambra bụzi oke ite na wele ọgwụ a eke hit na ya n'onu ọnyarịa je ebe a eche m na ọdịdị ya nkata ọgwụ iyi ka iyi emechigo m nkata ọgwụ iyi ka iyi Soludo akpụkwuru nkata ọgwụ iyi ka iyi ọ dị ọzọ na be eke hit a na-agwa unu bọsị reality ga-apịa gị mmadụ controls everything on this earth mmadụ. For example, na the same job in Aruba, ụfọdụ n'ime anyị na-arụ na abroad, mana mmadụ nọ ha n'ime. Mmadụ is taking care of them. Enwe average amount ha dị sure na ị na-arụ na ị ga-eji ya dị oke ya iji oshi. A na-akwụ gị the same job. Mana Nigeria ifugonu ịrụta 6,000 day job kedu ị ga-eji ya gote.
nkata ọgwụ ike iyi nkata ọgwụ ike iyi akpụrụ nkata ọgwụ ike iyi obere oge branch ọka ya ebido. Anyị nwere branch na Aba na Ehere Road, anyị nwere na Port Harcourt, anyị nwere n'Enugu na Universal Hotel nke dị na Wayek Junction, anyị nwere na London, anyị nwere na Togo, anyị nwere na Cameroon, anyị nwere branch na Lagos State, 2 places, Agor and Alaba. Anyị nwere branch na ụzọ ụwa na ebe nna m na Robo na my family compound. Anyị nwere n'Enugu Ezike na Idoko and Sons Police Station nke dị na Ekposhi na Long Ogburuke Road. Obere oge nke Nsụka town ya ha emepe mgbe na-adịghị anya. So anyị nwere na Abuja, anyị nwere na Ekiti State. We nọ na Ekiti je join ụmụnne anyị. Let's spread this message. Kedu the aim of coming together to spread this gospel, to defend our land? Nwa onye ga defend anyị. Sisi ndị na-achọ efi na-egbu anyị iche na ndị ụka ga-ekwu okwu. Mmụọ onye na-anwụ, mmụọ ha na-enweta ego beria. Mmụọ onye na-anwụ, mmụọ ha na-enweta beria. Mmụọ onye na-anwụ, mmụọ ha na-enweta ego beria. Na-asị gị na Jesu wetara owelogo ịkwa nwanne gị dị 25 years ọsọ na ije tọọ mma n'ụlọ gị, ihere na-emekwa gị. Ihere dị eme gị. Ime beri onye dị 30 years ọsọ na ije tọọ mma n'ụlọ ụka. Nwanne nne m ntị, ama m na ihe ghọtara ife ọzọ Igbo ndụ kwugasịrị ebe a, mana otu ihe m chọrọ iji wee conclude this video bụ ama m for some of unu na-akọwa na-agbagbu Mathias mgba na omepe chọọchị. Ama m na ịghọtago the reason why eji were build the community. Maka na gịnị? Ndị Igbo si dat n'ukwu azịza na-ada agbajiri ya agbaji, mana azịza dị n'ofu anyị akaji nwe. You understand? Maka anyị kọọ mamịrị ọnụ gba afụfụ. This is the reason why Mathias ji wee si ka o build community. Ọ ya bụ ife ọbụla a ga-azọ, ịghọtago, adị n'igwe wee zọbịa wee je nyaba ije. Ịghọtago na kemesian.